Ma kọrọ m nke iji ya soro mana ofu imumo ka ọ akpọ ma ọ bụrụ ma akpọ ekwe ma agwa m ile onwere ere esi akụ imumo nke ekwe iji communication na-enwere ike iji wụọ ọba akala. Yes. Ịlọrọ nkịta mkpọ emela agụwa ọ na-akpọta ihe mma agụ onye ama ha ka ọ agụghị ọ agụfte ha agụ ọ ma nkụziri ịnị dịkwara ịkụziri ma akụziri elugbokwa ọkamakwa ya para biya ga ekele ngị ọla enugwu akwa aha ga wee enugwu akwa aha ga wee enugwu akwa aha aha m ọ ga-adị gị mma ekele ngị maka na unu mere eme ka omenala Igbo na-agara ihu ekelekwa ngụ akwụ one of them ekele ngị mana mma agba mbọ m na ụdị nke m ekele